Ada Zion ihe anyị ji bịa n'asụsụ Igbo. Isiokwu ya bụ ekele. Ndị Igbo na-ekele ekele dị iche iche n'oge dị iche iche. So friends, we are going to learn how to greet in Igbo. How to say good morning in Igbo. You say ụtụtụ ọma maọbụ ịbọọlachi. Isalachi. Good afternoon in Igbo is ehihie ọma. Good evening in Igbo is mgbede ọma. How to say good night in Igbo. Kachi bụọ maọbụ kachi foo. What to say when somebody is going out or traveling. Gaa nke ọma maọbụ ije ọma. When someone returns from a journey, you say ịlọtala maọbụ nnọọ. How to greet someone who came on holiday. Ibela nnọọ. Next is how to say well done in Igbo. Daalụ maọbụ jisike. How to say thank you in Igbo. Imeela maọbụ daalụ. How do you greet someone that is sick in Igbo? Ndo, dibe ya maọbụ jisike. Ekele greetings dị oke mkpa n'ala Igbo. Ka ọ dị, imeela.